Otu Nigeria Record Society akpọkuola ndị ndu mba ụwa na otu mba ụwa dị iche iche ka ha tetọ n'ụla n'ezo oku ọnọdụ gbatagbata n'ebe dị iche iche tinyekwara ịdị na-eji ego na-akwado ọnọdụ inyere ndị mmadụ aka. Paul Ezeoke ga-akọrọ gị akụkọ a n'uju. Mgbe ọ na-ekwu okwu na emume iji wee cheta ụbọchị Red Cross na mba ụwa niile na ogige nke ndị Red Cross dị na Ntorobia, Kansụl Awka South, ka onye isi oche nke Red Cross na steeti a bụ ọkammụta Peter Katchy sịrị na nke a ga-enye aka fụ na-akwalitere ezi ọnọdụ nke ga-enye aka ịchịkọta nchekwa ụwa niile, nke ọ sị na ọ dị mkpa iji wee kwalite akụnụba na mmekọ mmadụ na ibe ya n'akụkụ ụwa dị iche iche. Ọkammụta Katchy kọwara na ụbọchị a bụ ụbọchị eji wee na-echeta mbọ a na-agba ịfụ na-enyere ndị nọ na mkpa aka, fụ na-akwalite udo na ịkwalite ọdịmma nke ndị nwere nsogbu, fụkwa na-agba mbọ ụzọ a ga-esi wee na-egbochi ọnwụ ndị mmadụ n'ụzọ ekwesịghị ekwesị, ma nyere ndị aka esighị ike aka iji wee fụ na ha na-ahazi amụma ahụike ha na ihe ndapụta gbasatara ahụike dịka ọ kwesịrị. Ọ sịkwa n'ụbọchị a bụ nke na-enye aka fụ na-agba ndị na-ekwuchitere ndị mmadụ ọnụ ha na ndị na-agba ọgụ ndị a na-emegide emegide ume n'ọrụ ha na-alụ iji wee fụ na-akwalitere ịgbatara ndị mmadụ ọsọ enyemaka mgbe ọbụla enwere ihe ndakpo dị iche iche. Ọ gwara otu ndị ntorobịa dị iche iche ka ha sonye n'ọrụ obi ebere site n'inyere ndị ihe dakporo aka, fụkwa na ha na-agba mbọ fụ na ndị ọ metụtara na ọgbaghara dị iche iche n'akụkụ ụwa bụ ndị na-enweta enyemaka dịka ọ kwesịrị. Ọ gbakụziri gọọmenti etiti ka ọ fụ na oguzobere Federal Ministry of National Reconciliation iji wee fụ na-ejikọtara obi ndị Naijiria ọnụ, kwalite ibi n'udo, ma fụ na-enwere ezi nghọta n'usoro esi eme ihe na anyị bụ Naijiria ka e wee gbochie nghọtahie dị iche iche nke na-ebute ọgbaghara n'ime obodo. N'okwu nke ya ka onye bụ onye otu a ọgbụtọrọkpụ ma bụrụkwa onye bụbu Chief Judge nke Anambra Steeti bụ Justice Paul Obidigwe soro na otu Red Cross na Anambra Steeti nke na-emejupụta ihe a tụrụ anya n'aka ya dịka ndị na-agbata oge ọ dabidoro. Ọ sịrị na otu a bụ nke na-enyere ndị ihe na-esiri ike na ndị aka adịghị aka mgbe a chọrọ ya, dịka usoro iwu na nhazi otu a si wee dị. Ka ọ na-aza ajụjụ n'aka ndị nta akụkọ, ka odeakwụkwọ nke otu a na steeti a bụ Injinia Kingsley Okoye sịrị na otu Red Cross nke steeti a nwere ngalaba dị iche iche n'akụkụ steeti a niile nke na-enye aka fụ na oge ọbụla a chọrọ enyemaka ha na ha na-agbapụta n'egbughị oge ọbụla. Ọ sịkwara na otu a bụ nke na-akwadosi ike ịfụ na ha tinyere ihe niile ebe ọ kwesịrị maka ide mmiri ekwuru na ọ ga-atabido aka na Naijiria n'afọ a. Ọ gbakwara okwu ka afụ na-enyekwuru otu a nkwado ego iji wee fụ na o nwetara ihe ndị dị mkpa ga-enye aka ka ọ na-emetụta ndụ ndị mmadụ karịa ka a tụrụ anya. Site na Ntorobia, Kansụl Awka South, abụ m Paul Ezeoke, aka ụwa ABS.